ya kam na aza n'egwu n'ihe m gara ịkọrọ n'ụkwụ maka ala dị bụ Umundugba o. Ọwụ mmi Abraham igwe ọnụ maka ndị Umundugba ebe m nọ irute n'ala Umundugba o. Anyị dị obodo asatọ ọ bụ kwajọsọ obodo asatọ kama obodo asatọ ndị kara aka o. Ọ wụrụ kwajọsọ ọdịnarị obodo kama obodo ndị buru ebu kara aka. Chineke wee gozi anyị o ya nyezie mara ihe ọchịchị ya sitere na nna na nna ruo na nna na nna wee weruo ya aka o. Aga anụ hapụ ya ọ tagbole m oyigbole ma ebe a na-azụ eze n'ụlọ maka gị irute Umundugba o. Anya adịghị adịghị azọ o nwere ndị nwe eze onye chi mere eze bụ ya na bụ eze onye Chukwu mere eze na-awụ eze eze birikwo eze birikwo eze ahụ okwe nke atọ oge ndị Umundugba egwu na-atọgbu egwu akwadoro dịka ọ na-atọwa nke mbụ na Umundugba echi na nwata nwa gị nwoke bụrụ ege mesaya na-ekene gị o. Umundugba ọ nọ n'ụlọ na ọ nọ n'ama anyị ncha na-achịrịrị gị aka elu otu isi acha na ọ dị anya mma chiba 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 obodo ndị a nọ n'Umundugba o. Ha mejupụtara Umundugba o. Umezi ala nọ n'Umundugba o. Okporo Akabi nọ n'Umundugba o. Ụmụ ọkwara nọ n'Umundugba o. Ụmụ Okebili nọ n'Umundugba o. Ụmụ Dike nọ n'Umundugba o. Ụmụ ọdọ mmadụ nọ n'Umundugba o. Ụmụ Emeziamụ nọ n'Umundugba o. Ụmụ ọkara ọma nọ n'Umundugba o. Ndị ụkpana iburu ebu o. Ụmụ ndị ụkpana iburu ibu o. Anyị ụkpana ịkara aka o. Ụmụ Igbo ikwu ụkpana iburu ibu o. Umundugba ebe a nọ ihe niile zuru oke m ụma na nke eji atụtụ mmanụ. Ị chọrọ ịlụ nwaanyị mara ihe bịawa Umundugba nwaanyị mara ihe ma makwa mma. Ị chọrọ ndị nwere ego in fact Umundugba kara aka in all ramification. Ya bụrụ na gị lọta ụlọ ị chọrọ ebe ị ga-aga zuru ike obi eruo gị ala agbala gị bịawa Umundugba ebe ka anyị save anyị kara aka. Ọ bụrụ na gị kpata ego ị na-achọba iberi ego ị na-achọba ụlọ place biko nwanne m bịawa Umundugba. 7-star Golden Suit Hotel is there waiting for you. Tyrod moto ga-agbajie gị na-achọba ị ga-agba ya ọkụ anya ya giri izu biko nwanne m bịawa Umundugba. Mgbe Oji Engineering Company Maazị Vitalis Okwuike waiting for you. Ị chọrọ ịlụ nwaanyị o nwata nwaanyị ma ihe asa mara mma biko nwanne m bịawa Umundugba. Ha juru eju ndị mara mma ma marakwa ihe ha karịrị n'Umundugba. Ị chọrọ injinia nke ga-arụsiala gị ụlọ chi ga gị ike ịbanye ọrịma nwanne m bịawa Umundugba. Injinia Chigemezu Ọkpara